Ka anyị na-eme aja aja ala Igbo. Why? Ebe ikuku ewu. Ah, one one side. Evangelist. Ndị mmụọ. Ndị mmụọ. Anyị akara oge. TV. Ee, mmụọ. At least anyị gara akpọgote na social media. Ah, ma a ga-ahụhụ unu Ka anyị na-eme aja aja ala Igbo. Why? Ebe ikuku ewu. Why? Ego nke ọ na-adakwa. Mgbe nwoke mba aja ala Igbo ada, ọ dakwara agọ. Ndị mmụọ. Ka ọrụ n'uche na ọ bụ ekele satọrọ ndị ọzọ, 200. Fiber ka m na-edobe. Achọrọ 200. Okay. Ọ na-ede ebe. Wụrụ 400. I think it's okay.